voice going up Lanea, all the tallest man in Africa. Yes, Oproka. I'm Simona. Oyo Basulisi. Shinangalabino. Yaka Chiboron. Nezoku nsege na obaram obagengare atromasi mana nsege na obaram bugare atụbaramasi maka na Igbo si na agwa agaghị emu ihe toro ogologo n'ihi na orughị nkeji ise si n'ụgbọala ndị tu ụgbọala na-enwe ọkụ ihe m na-agwa gị bụ na ebe ọ bụla ị nọ were asụsụ Igbo gara oge m ga-agwa ụlọ okwu erubeghị oge na-ekwu okwu na-abịa mana mara na ịbụ onye ihe ọma kpọrọ na amụrụ gị n'ala Igbo ọ bụghị naanị na amụrụ gị n'ala Igbo na ịbụ nwa afọ na-asụ Igbo mkpa m na-ekwe gị bụ oge ga-adị mgbe ga-eme gafee n'ụzọ mmadụ asị gị ịbụ nwa afọ na-asụ Igbo isi ọsị gị biko bịa na m n'aka achọrọ ka ikwu osi ọ ga-emerịrị ka osi ọ ga-emerịrị ihere emere gị isu Igbo akpụkwala naanị onye na-asụ Igbo na agbakọ ma ịla na ịpụ ọnwụ ndị enyi gị na-asụrụ ha bekee tata ka ọ ga-ebi osi ọ ga-ebi tata
nnọkọ asụsụ Igbo na-enweghị ọjị. Nnọkọ asụsụ Igbo. Nnọkọ asụsụ Igbo. Anyị na-asụ Igbo. Ọ dị kwụsịrị ezi nnabata. Ma tutu anyị amalite ihe dị ọjị a, ụmụ ọjị nwere ụkwụ ọ gbakarịrị moto. O nweghị nku mgbe o fekarịrị ugo. O nweghị ọnụ o karịrị iche Kawa anyị ga-agba mbọ mee ka ọ dị na njem etu o kwesịrị maka akpara ntị n'aka ụmụ mmadụ ntị. Ụlọ akwụkwọ ihe anyị kwuru n'ọdụ n'Owerri taa bụ abalị 4 n'ọnwa nke mbụ n'afọ 2020. Anyị sị n'asụsụ anyị, n'omenala anyị, n'ọdịnala anyị, na ejimara anyị agaghị efu. Chineke kere ndị Igbo were nye ha ọdịnala, omenala na asụsụ na ejimara. Ọ gwara Chineke nwere ike niile, Chineke nwe amamihe niile, nke mgbe e jiri iweju ụwa ya mere ka ọ dị etu a. Ka anyị kekere ụwa chịkọba ha n'Eke, n'Orie, n'Afọ, na Nkwọ. Ihe kọrọ ya, ihe kọrọ ya, onye na-abụghị onye Igbo, ihe kọrọ ya, ihe kọrọ ya, ihe kọrọ ya, onye na-abụghị onye Igbo, onye mgbasa ozi na si Igbo, ndị udo Chukwu
na-akpọ ọnụ mbi ebe a bụ na obi dị m sọsọ aṅụrị na e nwere ndị okorobịa na ndị agbọghọbịa obi na-anụ ọkụ na-arụsi ike maka ife gbasara asụsụ Igbo enwere onye Igbo enwere Igbo n'ime onye Igbo abụghị onye Igbo alụrụ onye gara bụkoko m ịbụrụ akpati aja ma onye ese n'aja onye na-eyi ya ọ bụrụ na akwarakwana m gbasara ndị Igbo mbịa ihe nji ebe bụ onye ebe a gị ọkụ ndị Igbo mba ndị ukwu ọgwụ ozugbo kwụsịrị ike Emeka Amakeze isi sekpụ ntị n'okwu a bụ na abụ m onye ihe gbasara Igbo na anụ ọkụ n'obi fụ na nnọkọ asụsụ Igbo bụkwa ihe jikọrọ ọtụtụ ndị mmadụ ọtụtụ ndị Igbo ihe gbasara Igbo na asụsụ Igbo na anụ ọkụ o gosi na ọtụtụ ndị be anyị aghọtago na isu Igbo abụrụ ya bụ na mmadụ ejere akwụkwọ maka ụfọdụ na-eche na ị na-asụ Igbo na ọ na-egosi na ijere akwụkwọ kpata onye ọbụla ji ama isi na ya asụwa Oyibo ma ndị na-ata ji ya ka ebe kapịnta na-eme na-awọ mmadụ afọ ọ bụrụ ibe jọgburu okwu ya okeke nwaanyị dị ntị njọ na ndị mmanya aghọtago onye ọbụla na-asụ Igbo gosi na ị na-asụ Igbo abụrụ na ijere akwụkwọ Royal Majesty Ezigwe Uju mmadụ James Ezerioha Obi nke 19 Owerri Asian Kingdom na onye isi Ọsụkwa nwoke na-eyiri agba taa na-aga nọkọ n'Owerri n'ụbọchị 4 n'ọnwa nke mbụ n'afọ 2012 wee gbuo banyere mkpa ọ dị n'ụzọ pụrụ iche asụsụ Igbo omenala Igbo ọdịnala Igbo ejirimara Igbo mba taa ka abụ ụwa mba ọ dị anyị ga-agba mbọ jigide asụsụ Igbo mana afọ otutu mbụ onye dịka nne ya ndị ọzọ bụ onye kwalugo iyi nwee kpachara akụ n'ụwa gba ya isi ekwute na mmadụ ibe ya so na anyị kwụsị na anyị ga-adị ka echi na echi adị agwa asụ Igbo ga-adịkwa ka echi adị agwa eji m ohere agwa ụlọ na dịka ọ dị tata n'asụ Igbo edebaga aha ha n'ukwu akwụkwọ gọọmenti anyị a na-eme mkpọtụ What?
akụkọ gbasara mgbasa bụ nkwalite asụsụ Igbo na-etinye ya aha mmadụ dịka Henry Madeke, onye anyị na-etu onye isi gburugburu. Aga akọ akụkọ ya na-etinye aha mmadụ dịka Obika Anedo Obika. Aka akụkọ ya na-etinyekwa aha mmadụ dịka Chukwuka. Aka akụkọ ya na-etinye aha mmadụ dịka Adadịọra Mma. Anyị hiri nne ihe mkpọwa ahụ ọ ga-adị ka onwe ndị mkpọrọ hapụ ịkpọ ibe ha. Mụnwa abụghị iguzo si na m na-ekwe ọgbakọ nkwa maka na ọgbakọ awụrụgo ofu akụkụ n'ime m. Mmadụ anaghị ebilite bido ikwu onwe ya nkwa. Ihe mmadụ na-ejisi ike emewo na ịhụ na ihe ọbụla gbasara ya na-aga nke ọma. N'ihi ya ọ dịgo m n'ime ahụ n'ime obi ịhụ na ọgbakọ n'ụzọ ọbụla ga-esi mee ya ka ọ kwalite na-aga ofuma gafee dịka ọ dị n'ụbọchị taa. Ya ahụ ihe mụnwa ga-eme. Henry Erika Madeke. Anyị lere anya n'ahụ gị, n'anya n'ahụ aja, n'anya n'ahụ ndị mmadụ, n'anya n'ikuku, naanị ihe anyị na-anụ asụsụ Igbo asụsụ Igbo. Anyị na-ajụzi ọgịnị na-eme. Onwere obodo Igbo ekepụtara ọfụ ọkọ bụkwazi Igbo nke anọbụ mbụ ka anyị na ya ka na-eme ife a. Ọgịnị na-eme? Ihe na-ahụ ebe a nrọ ma ọ bụ ọhụ nke pụtara ihe nke m bidoro n'ọnwa Jenụwarị, oge Jenụwarị gbara mkpụrụ ụbọchị 29 2019 ka njem anyị si wee bido ruo n'ihe na-ahụ anya tata. Ihe ịma aka n'ihu ka nkụ ọgbakọ asụsụ Igbo adịghị mfe nkwado. Onye ọbụla na-achọ ịga na nke nwa bekee kpọrọ dating group, ebe a na-akpa akụkọ ịpịa ọkụ ma ọ bụ ife nsogbu. Ya bụ imepe ọgbakọ a na-asụ Igbo, ọ dị ka mmadụ ije, ọ dị ka isi ehi ịgafe na nka nke nwa iti kpọrọ nedo. Ọ dịghị mfe, ọtụtụ ihe ịma aka n'ihu dị n'ime, mana ekelere Chineke na n'agbanyeghị ihe ịma aka n'ihu niile a
n'ihi na e nwere ndị nhazi kara aka anyị nwere ike nyere ebe ihe amasị ọ bụ naanị ya nwoke ahụ obodo nwaanyị gbuo di ya wee eze Buhari ofu onye oke osisi ozu nwụrụ nwanne ya kwụ ọtọ ode akwụkwọ ụmụ ọkụ ọ lụrụ nwaanyị iri ma ọ bụ aka nwaanyị Izebus Nweze o so na ndị dọdụrụ m n'ukwu nne ọra nke isi abụ mere nne udo ujuboka Elo Frank ọnwa na-eti na na-asị Igbo a na-agba okike okike a na-ebe Joy Kennedy onye nke nna akpọ obodo kwesị ike agadi ọra mma na-ayọ nke onye ga-akpọ hapụ ibe ndị nhazi niile ndị ọrụ niile ndị nlekọta ngalaba niile na ụmụ na-asụ Igbo niile maka a sị na nlere anya na-azụ ahụghị ha ike ịrụ ọrụ ọ gara abụ ya mere ha aka nkụ ọ bụrụ na asị dị ochi chutecha mmanya niile gbarụ n'elu ọ ga-adarịrị elu asịsị ghọtacha ihe niile ụdara mere mmadụ ga-adarịrị elu nụ ya bụ ka ụfọ ji fọ n'ofe ala fọkwarị ụbọchị onye ohi ga-agwa nne ya ga ndị ihe ya fụrụ jebe mkpọ na ụlọ mkparịta ụka nke onye iti kpọrọ chatru mana nna dị ọzọ n'ihu ọra mmadụ ọfọm bụ na ihe ga-eri isi anyị agaghị apụta n'afọ 2020 ọfọm bụ na nwa agbọghọbịa na-asụ Igbo ọbụla kwesịrị ịlụ di ma ọ bụ chọrọ ịlụ di ga-alụ di n'afọ 2020 ọfọm bụ na ndị ahịa ha anaghị aga nke ọma ma ọ bụ ndị na-achọ ọrụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na ha ga-enweta ọrụ ọfọ kacha ọfọ bụ na anyị niile ga-adị ndụ tinye aṅụrị afọ ọhụrụ nke afọ 2021 ọfọ ọzọ bụ na onye ọbụla isi anyị na-awa abịa na ọ ga-eji